ụmụnne m ndị enu anị daalụnị. Ụbọchị tata anya jikọrọ enebanye anya bụ onye ọbụla ya bụ isi maka na asụwa n'isi kwa ekpu afa akwụ okpu. Nye oyibo kpọ foundation, ndị Igbo akpọ ntọala, ya bụ isi n'ime ihe ndị ị ga-ebu ụzọ mụcha wee chọọ ịmụcha asụsụ Igbo ya na asụsụ anyị bụ enu anị. Nya jikọrọ enebanye anya bụ mkpụrụ edemede Igbo, ya bụ nke akpọ alphabet n'ọnụ oyibo. Mkpụrụ edemede Igbo dị 36, ya bụ 36. Ka anyị nebanye anya, ọ bụ na kwesị kpụọ n'oyibo kwesị akpụ n'Igbo, maka na asụ na ọ bụ na ka ọsọ n'ofefe ka ọsọ n'ezi ọnụ, ọ bụ na ka isi hụ asị depụcha kwesị akpụ afa, mana ka akpụ aka o si dị. A ga-ejikwa ya na-egwu egwu o, maka na ka anyị si eji ya na-egwu egwu ka a ga-esi na-amụcha ọhụma. A B C D E F G B R G H I J K P Q R M N O P R S T U O V W Y, ya na Z. Amaghị m na ọ ga-agbagwoju ụfọdụ anya ka m si kpụọ, mana a ga-eji wee maa atụ. Ya bụ anyị ji bidochi isiokwu ka ọ ga-eji dị n'ihe mfe ịwọcha ihe ofu n'ime wee tụcha. A ga-eji ofu n'ime wee si nọ n'isi mbido, mana ka o si dị ọnwa ọ dị nsị na ọ dị 36. Onye ka nsị na ọ dị 36, ya bụ nke oyibo akpọ 36. N'ime ya bụ 36, asatọ n'ime bụ nnu akpọ ụda ume, ya bụ nnu oyibo akpọ vowel. Iwepụ asatọ, ya bụ 8 n'ime 36, ya bụ ụfọdụzia 18, ya bụ 28. Ndị ụfọdụzi na-ekwu akpọ mgbochi ume, mana achọrọ ka anyị nebanye anya n'ime ndị bụ ụda ume. N'ime ka anyị sikwa okwu, anyị si na asatọ bụ ụda ume, mana ịbịakwa n'ime ụda ume adịkwa ụzọ na-abị. Nwa ndị bụ ụda arọ ya na ụda mfe, ya bụ ndị ọ bụ na ị ga-eji ume kpọwe, ya bụ ụda alọ. Nwa ndị dị mfe bụ ịkpọwe n'ọnụ, mana a ga-edepụcha wee ka m fichagide n'akwụkwọ ni. Ndị ni bụ ụda arọ, bụ ụda ume ndị ọ bụ na ị ga-eji ume kpọwe. Ndị bụ ụda mfe bụ ụda ume ndị ọ bụ na ama ji ume kpọwe. Ka anyị depụcha wee ka ịwọcha kwa esi dị. Ndị bụ ụda alọ ka ọ bụ ụda arọ n'ime bụ E na nwa abụ ọnwụ, I ya bụ nke na-esi na-ede, O ya na nwa abụ ọnwụ, ya na U. Ọ bụ ndị bụ ụda alọ maka n'ike na ume ka ị ga-eji wee kpụọ. Ndị bụ ụda mfe bụ A. Unu awọcha ahụ. Ndị bụ ụda mfe bụ ndị ọ bụ na ya ejikọ na ume kpọwe, ya ma ji ume kpọwe. Ọ. Ihe dị iche na ọ na o bụ na ị ga-etinye ntụpọ n'okpuru edekwa nwa tie ntụpọ n'okpuru ya na ọ. Ihe dị iche dị na
u na o oge a ga-edeme ihe ndị a ga-eji wee maa atụ ya bụ anyị wee bulu okwu ya bụ awọchanye m ekwu ịchụ ide ihe dị dịka ụnọ ị ga-ede ihe dị dịka ụnọ ede dịka u n u u n ọ ụnọ u ni ọ ụnọ ọ bụzị nke onye ụfọdụ eji ede dịka u ni ọ ọnwụ adịna mma nke dị mma ya ụga na mkpụrụ edemede nwaanyị anyị kwuzi maka ya abamulu u ni ọ ya wachara ka anyị were mkpụrụ edemede ndị na anyị kwuzi wee meme isiokwu dịka a bụ ihe ede aka b bụ ihe ede bịa ch bụ ihe ede nye dịka chidi ya bụ afọ amadụ d bụ ihe ede nye dịka dee ya bụ isi mmadụ denye e bụ ihe ede nye dịka bụ ihe ede nye dịka eze eze f bụ ihe ede nye dịka fee ya bụ to fly g bụ ihe nje nye dịka goche to buy gbe bụ ihe edenye dịka gbafee nọkwa ị ga-esi na edewe nọkwa esi eji mkpụrụ edemede Igbo eme mmepụcha mkpụrụ okwu ejimaka na ịmụcha anyị na ya mụ kitata asị nne n'ime mkpụrụ edemede Igbo dị 36 asatọ n'ime we bụ ụda ume 18 fọdụ ni abụlụ mgbochi ume n'ịbịakwa n'ime ndị ọbụ ụda ume na-ekewawe ụzọ na-abị ndị bụ ụda alọ ọ bụ ụda arọ ndị bụ ụda mfe aba mgba ndị bụ ụda arọ gba ndị bụ ụda mfe ndị bụ ụda arọ akpọnwe dịka e i o u ndị bụ ụda mfe akpọnwe dịka a ọ ụ aba ji ematụ ji ebulokwu gbagwa ụnụ n'ihe edenye dịka ụnọ ị ga-ede ọ ni ọ ụnọ ọ bụzi na ndị ọ na-ede na o ni o etewe mgbochi ume ọ dagbamere nke dị bụ nke izizi anyị ga-etecha anya na ihe gbasara ịmụ mkpụrụ edemede asụsụ Igbo maka na asụsụ Igbo na asụsụ enu anyị mụ bụ ofu nyọ o nwere ihe dị iche chinne na o na ọ karịa asụsụ na-etewe ntụpọ n'okpuru mana nye ọ dịkwa iche nwekwelele ọba daalụnị ụbọchị ọzọ a ga-ewepụcha anya nebanye anya na ya bụ mkpụrụ edemede n'ofu n'ofu ụmụ ndị ọ bụ n'ime we na-agbawe mkpị
ndị dị ke mmakwa atụ ọzọ ka o wee na-agba anyị udola anya dịka ndezi nwanye n'iketani eteneme ọ n'okpuru ya ke ndị o ni o ị ga-akpọzi ọbụlụ uno amana bụ onye isiokwu nyepụcha uno amana bụ onye ya bụ mkpụrụ okwu pụcha uno ọ dịzie iche na ụnọ ya bụ ọ bụ na ịbụ onye ede Igbo n'ihi ka edo ụnọ ị ga-agba mbọ hụ na itinye ntụpọ n'okpuru ya tupu ọ ga-eje bụrụ ụnọ daalụ na tupu ya gbaa n'ume tee n'aka na-enye ndị na-emepụcha ọ bụ na nke tata n'ọsọtụ jee na mgbada ị ga-ahụ be ị ga-ana ọpị nye ị ga-eji nwe ike kee ya bụ nye tụsa ma anọ ka ndị mmadụ tie ọnụ n'ime gị nwa ya etiezikwa ọnụ maka na ofu ya na-eri ọsọgbu onwe daalụ